Ogini ka anyị na-ekwunu Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọma nụ Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọma Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọma nụ Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọma n'elu ụwa pụta Egbuoma bụ obodo ọma nụ Egbuoma bụ obodo ọma Egbuoma bụ obodo ọma. iche na n'Igbo niile nụ efu na Egbuoma bụ anyị nụ na Egbuoma bụ obodo ọma nụ ịma na onye nwụrụ mma na-enwere isi ọ dịghị ama na ọbara uru nụ n'ọzọ ụbọchị ọchọzie nke nwere isi ma ọ fụrụzi wee chọbazie nke na-enwere isi nụ Egbuoma bụ obodo ọma n'elu ụwa prọta Egbuoma bụ obodo ọma nụ ịbatazie n'Egbuoma nụ na nwanne ma nwanne ya nwanne ribu ụkwa nọ na-erifọlụ nwanne ya ọṅụkwa mmiri ụkwa nọ na-aṅụfọlụ nwanne ya ife a na-afụrụ n'ike n'egwu afụzi ya n'ike nwa egwu ịmalụ na ọbụzi arụnụ egwu adị egbu mbanụ mana mba dị egbu egbu nnu anyị na-asụ udele anyị na-asụ ọbara Egbuoma na-asụ alụnụ onye ji n'aka ya kota ife okotara obulu mana Obereagu nwa Egbuoma na-ekwuzinụ na among every 12 apostles na ga-enwelili Judas side anyị ga-esozi maka na enwezi Judas wee sizie na ndị ọzọ meziri alụnụ anyị ga-esozi maka na enweziri ụfọdụ ndị gezi wee jee werezi aka fazi wee jee koro ụganị wee kota na Egbuoma wee sizie na Egbuoma abụrụ obodo ọmanụ mana o doro anyị anya na Egbuoma bụ anyị bụ obodo ọmanụ maka na Egbuoma dị kapital iburu nke ọma bata ọ nabata gị mana iburu nke ọjọọ bata ọ kwacharụ gị pịa gị isi n'ala ya bụ ife onye kụtara n'isi ya ka ọ ga-eji wee burunu Egbuoma bụ obodo ọma n'elu ụwa broda Egbuoma bụ obodo ọma nụ Egbuoma bụ obodo ọma. ife bụ na onye jiri were aka ya wee kụtanụ isi ya ka ọ ga-eji burunu Egbuoma bụ obodo ọma. onye gburu mmadụ nụ Egbuoma bụ obodo ọma. isi gị ka ị ga-eji wee buru Egbuoma bụ obodo ọma. onye kọtara ife ọjọọ Egbuoma bụ obodo ọma. isi ya ka ọ ga-eji wee burunu Egbuoma bụ obodo ọma. maka na egwu na-asụ arụ egwu na-asụ ndụ egwu na-asụ ife ọdụọ Egbuoma bụ obodo ọma. nwanne adị egbu nwanne ya na-egbu ọmanụ nwanne adị emegide nwanne ya anyị adị emegide mbanụ mba adị emegide anyị nụ onye megidelu nwa Egbuoma nụ ife ifuru iwerunu nwa Egbuoma megidelu onye mbanụ isi ya ka ọ ga-eji wee buru
Egbuoma bụ obodo mmanụ anyị na-anabata ndị ọbịa ọfụmanụ ndị ọbịa niile nnu bụ ndị bi n'Egbuoma na anyị na-emefe aka nwanne nnu ọ bụ na ọbasi ka Obereagu na Austria nwa Egbuoma na-asị na ndị ọbịa gwonu ka mmalụ n'Egbuoma bụ obodo mmanụ Chukwu nyere anyị levuland nụ ana ebe anyị na-emebe nri ọfụma Egbuoma bụ obodo ọma onye lụtalụ nwaanyị n'Egbuoma nụ ezigbo nwaanyị n'osoghi ananụ ebe ọ bụ na ifuru nwaanyị Egbuoma nụ ị ga-ama na mmadụ dị ya nụ obodo Chukwu goziri agozi obodo Chukwu melụ mmanụ Egbuoma bụ obodo ọma anyị na-asụ udele anyị na-asụ arụnụ anyị adị emegide mmadụ nụ anyị ga-esozi maka na ndị oke ọchụchụ batazi wesi n'Egbuoma dịzi njọ nụ ife onye kotalụ n'elu ụwa n'Egbuoma nụ isi ya ka ọ ga-eji wee buru Egbuoma bụ obodo ọmanụ Egbuoma bụ obodo ọma Egbuoma bụ obodo ọmanụ Egbuoma bụ obodo ọma Chukwu gozili anya gozi Egbuoma bụ obodo ọma anyị adị emegide mmadụ Egbuoma bụ obodo ọma anyị adị egbu mba mba dị egbu anyị Egbuoma bụ obodo ọma Egbuoma bụ obodo ọma Egbuoma bụ obodo ọmanụ Egbuoma bụ obodo ọma onye ndị ka anyị na-ekwunu ndị eji mara Egbuoma kedụzi ndị anyị na-ekwunu ndị eji mara Egbuoma ndị eji mara Egbuoma eji mara Egbuoma n'afa ka anyị na-ekwuzi ndị eji mara Egbuoma onye ndị ka anyị na-ekwu eji mara Egbuoma ndị eji mara Egbuoma ndị eji mara Egbuoma ndị eji mara Egbuoma eji mara Egbuoma n'afa ka anyị na-ekwunu ndị eji mara Egbuoma onye ndị ka anyị na-akọnụ ndị eji mara Egbuoma asị na tebụl kwuru enweghị ọkpanụ na plank ka ọ ya bụzi maka enwere ndị eji amalụ obodo amalụ maka na obodo adị ego wee bụrụ gbọgụrụ anyị wee na-ekene His Royal Highness eze anọgbe mba Okoru Ogbuehi eze igbe 10 ofe Egbuoma Prọfesọ Anthony Gozie Anwụka so bilinu agụ na-eche mba nwa Egbuoma onye ọma bilinu Olowu ezi nwanne m bilinu Obereagu gị ga-alụba ọnwụnụ maka na ọnwa dị eli ego iso na ndị eji mara Egbuoma nụ Nze Chief Sunday ejesi emeso bilinu osisi ka nkwụ nwa mesara akụ o ji egwu agba obodo kwu otigbu ọnyịnya nwoke ọmanụ iso na ndị eji mara Egbuoma nụ gị na odozi akụ gịnụ Lolo Bridget Lebechi godie nwanyị ọma n'osi ji nwanyị ọma nne Dr. Bili na Dallas na Texas na America ka unu binu ndị ọma na unu ga-adị n'ihe ndị eji mara Egbuoma na Solomon nganya dị sobilinu na Germany ka ị na-eme mmanụ ezi nwanne m bilinu founder and chairman Egbuoma Progressive Union na Germany ezi nwanne m ezi maka Chief Achiosie Anozie eze kibia nke izizi na Egbuoma Chakara Idumota nwoke marụ mabilio Dr. Silvanus Enwero Muso wee bilinu
Tara gbanyo nze Egbuoma onye ọma na-edoso ọgbụwara ụzọ ndị Egbuoma na Amerịka bili ongi nwa bụ onye Egbuoma izizi nke jelu na Amerịka nụ mana n'ujesi ị na-eme mmanụ nna ochie bili n'elu ụwa gị nụ Prince Ezenni Adenti egwu ehi onye ọma n'iso bili nụ Agudo one of Egbuoma onye ọma n'iso wee bili nụ Senior partner Denton Solicitors UK Chairman Director Fountain Liquid Nigeria Limited CEO Fountain Technology CEO Ezenni Estate International Limited Dinya Tochukwu n'oji sobilinu Odogwu bulu ebunu Odogwu bala ọgaranya na nwa o ji ego ya na-enyelu ụmụ obodo aka nụ ma ndị ọ na-ego onye ọkada nụ ma ndị ọ na-enye ego nụ ma ndị ọ na-ebutela afịa o tinyere street light n'odide niile nụ wee mezie odide ọ bụrụ small London Chifujude Anwụkaso wee bilinu eziokwu bụ ndụ Egbuoma ga-adịnụ na Dallas kunu bi ebinu kelele m n'ụlọ gị nụ Mrs. Florence Anwụka abadeghị George nwanyị ọma Dr. Chukwekwe gbara so bilinu akụrụlụ onye ọma na-edosọnụ akụrụlụ onye ọma na-egadịnụ akụrụlụ onye ọma bili na Dallas, Texas ọ na-eme mmanụ Sapita nwa nọnyere so bilinu akụbuo nwata onye ọma na-edosọ na New Jersey na Amerịka ka ị na-eme mmanụ ị na-edozi akụ gị nụ Dr. Dorothy nwa nọnyere nwanyị ọma na-edosọ n'ozi nwanyị n'obi di ya Prọfesọ Kingsley Okafọ so bilinu na Houston, Texas ka ị na-eme mmanụ Sagrek Chukwu na Houston, Texas ka ị na-eme mmanụ isokwa na ndị eji mara Egbuoma Dr. Michael Ezebenyi so bilinu onye nwa bilinu n'elu ụwa gị na Louisiana ị na-eme mmanụ Saiginetu Sanonye so bilinu ọzọ dị mbụ ezi nwanne m ga-adịnụ oke nwanne m onye mụ na ya mụrụ n'Okobinu ị na-edozi akụ gị nụ Veronica Anọnụọ nwanyị ọma nụ ezi nwanyị mụrụ n'Okobinu na New Jersey ka unu na-eme mmanụ Mr. Zik Okafọ so bilinu na New Jersey ka ị na-eme mmanụ ezi nwanne m nwoke buru ebu bilinu onye ọma na-ede m mmanụ Sabab Humphrey Okeke Egbuagụ Nechakụ 1 na San Francisco, California ka ị na-eme mmanụ Sakenis Ngobidi Sowebilio eze onye mmechara 1 na New Jersey Dr. Festus Uzokwe Sowebilinu ị na-edozi akụ gị nụ Adadọkụ nwanyị ọmanụ na Houston, Texas unu na-eme mmanụ ndị ọma na unu ga-adịnụ Sasifobiala sọ na Dallas ka ị na-eme mmanụ
ihe eji akụ eme 1 na Dallas. Injinia Francis Okoye so wee bilinu the naval officer ndị Egbuoma ji eme ọnụnụ na Maryland dị na-eme mmanụ dị na Odoziakụ Mrs. Emilia Okolie. Dr. Emmanuel Edobi ezi nwanne m ubilinu. Dr. Emedobi ezi onye ruru bilinu, ezi onye ruru ezi nwanne m n'ịdị m mmanụ. Dr. Emedobi onye mafuru ụmụnne ya n'anyanụ, nwoke buru ebu Obereagu kenelu gịnụ na New Jersey ka ọ na-eme mmanụ. Dr. Bennett Ajiero Egbuagu omemgbe oji 1 ofe Egbuoma ndị na-edozi akụ gịnị Mrs. Francisca Ajiero Adammazi na Dallas unu na-eme mmanụ. Prọfesọ Oliver Nwanọnyere Sobilinu eze dị ọra mma onye ọma na-ede m mmanụ ndị na-edozi akụ gịnụ ngozi nwanyị ọmanụ omobi dị ya nwanyị nwa ka esi alụ dịnụ omeredu obi adị mmanụ na Houston, Texas ka ọ na-eme mmanụ. Ezi maka injinia Christopher Nwanọnyere CEO Gumik International Limited ndị na-edozi akụ gịnụ Mrs. Kate Christ Nwanọnyere ezi ada asị na nwanne mmadụ abụrụ ọyị ya Obereagu n'Austria nwa Egbuoma ekene na New Jersey na America unu na-eme mmanụ. Anthony Sinclair Nwanọnyere so bịanụ Olumbo Odogwu nwoke malụ mma bilinu na New Jersey na America ka ị na-emenụ mmanụ. Sinclair Odogwu Obereagu kenelu gịnụ Ogini ka anyị na-ekwunu Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọmanụ. Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọmanụ. Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọmanụ. Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọma n'elu ụwa pụta. Egbuoma bụ obodo ọmanụ. Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọma. Egbuoma bụ obodo ọmanụ. Egbuoma bụ obodo ọma. Anyị agabazie na South Africa. Anyị ga-zite nwoke dị ebube Prince Dr. Bishop Conrad Ogbuehi, the Bishop of Believers Ministry Worldwide na South Africa ka ị na-eme mmanụ. O ji mmiri agwọ ọrịa na South. Chairman, Chief Executive Officer, Gos Sharon Group of Companies Nigeria Limited. Nwa Egbuoma izizi rụrụ n'ụka na South Africa. Vice Chairman, Pentecostal Fellowship, South Africa. Chairman, Apostolic Network of South Africa. Chairman, AIPF, South Africa and West Africa. CEO, Come and Make Beers House, na South Africa. God's Charot Rentals, na South Africa. Ndị Igbo niile nọ na South Africa gbakọrọ aka wee chibie echichi, wee chibezie ya mpịa dada one of Igbo land. Ọkwa ya nwa bụkwa chairman bụkwa Hụtara Diaspora Unit.
ya na odozi akụ ya Princess Dr. Mrs. Pastor Margaret Ogbuehi ojiri ụkwụ zodakụ 1 of Egbuoma, Managing Director of God's Chariot Group of Companies Nigeria Limited. Ụmụ Igbo niile na South Africa jikọrọ aka wee chibi ya achara ugo nwanyị of Igbo land, ugo eze nwanyị ọma, ugo eze di ya sa osi n'obi so wee bilinu C5 plus onye mmanụ ịdị mmanụ Tony White odogwu nwoke marụ mma bilinu ojisudu eme ọgọ onye mmanụ ịgadinu enelu m ụlọ ọlọ gị Mrs. Juliana Obi, Mrs. Obi jee nwanyị ọmanụ o mebere di ya nwanyị ọmanụ edosọ Mr. George Talab onye okonye ọmanụ iso wee bilinu Chairman Chief Executive Officer Jolis International Limited Dino Dozi Akụkenu Lolo Lilian George Talab Onyaka George Onyaka oke nwa mụrụ n'Obili na Germany ka ị na-eme mmanụ nwoke ha na nwunye ya bụ ejimanụ Jifazubiko ga mmadụ so wee bilinu Omeka Akụ bilinu the youngest chief bilinu ezi nwanne m na Obereagu kelelu gịnụ Chief Sir Elias Ngonade ezi nwa bụ ife 1 of Egbuoma, Oboreagu 1 of Nnewi, Obereagu 1 na Warri. Dino Dozi Akụkenu Dr. Mrs. Ifeoma Ngonade Odoko Namba nwanyị ọmanụ, Chairman Chief Executive Officer Ngomako Oil and Gas Limited. Gị na ezigbo nwanne gị Prince Ijoke Ngonade Ijoke Ngonade Osukwu na Amalichi ya, Chairman CEO CJ International Movie Limited. Obere nwa dị ọra mmanụ nwa chụrụ ụbịam Ichie Nicholas Ohanyere Ugbokpuru Oyibo 1 of Egbuoma, Chairman CEO Soles Timber and Building Material Plaza n'Egbuoma, o wetara ife n'Egbuoma esi maka ụzọ J the DJ Joe na Vienna Austria DJ Malifa na alụnụ Francis Tochukwu ihe ka Igbo so bilinu ọkụ gị ibibe na Indonesia onye ọmanụ ezinna m ochie na ịgadụnụ Injinia Matusi Akafo so bilinu ezinwa ugo agụ bilinu Chairman Chief Executive Officer Matthew Technology Company Nigeria Limited, Chairman CEO Men Global Service Nigeria Limited, Rivers State, Chairman CEO Domatel Hotel Resort n'Egbuoma, o wetara ife n'Egbuoma aka rụrụ họteelụ dị mmanụ onye kompas obilinu ụdakwe na onye ọmanụ ezi nwanne m dị m mmanụ
Chairman, Chief Executive Officer, Royal Tovik Nigeria Limited. Atochi nenye dike sobilinu, Atorino birinu, esi nwanne n'ibu sonu, Atorino Nigeria Limited. Ojisuti emogono. Edi maka Chidebere Odiokunu. Blessed Chides Telecommunication na Alaba. Nwata akọsịa ile sami. Engineer Prosper Ijoma sobilinu. Esi ogamunu, esi Ijoma odogunu. Na Rivers State dị na-eme mmanụ. Engineer Ushemnaka sobilinu. Okasin Group for Company Nigeria Limited ọnụọmanụ. Olowu nwoke n'ụtụtụ Jesus Egbuoma Akụbudike ndị Igbo Odidigbo Igbo 1 na Warri Kingdom ezi nwanne m a Sir Christian Ibetolie Chinyerugwu 1 Ofe Egbuoma Ọga ndị ọga Nates na Greece. Chairman, Chief Executive Officer, Chris Global Link Limited. Aka na-ere moto dị mma. Dino dozi akụkụ. Lolo Ngozi Ibetolie. Nekanne 1 Nates Greece. Mama ndị Africa Nates. Osodi Emakụ asa mma nwanyị ọmanụ ezi nwanne m bilikwa na nwanne mmadụ abụrụ ya ezi maka Mr. Onyangusi Godday Petron Okuta Local Government na Libreville na Gabon dị na-eme mmanụ onye ndị anyị na-ekwunu ndị eji mara Egbuoma kedụzi ndị anyị na-ekwunu ndị eji mara Egbuoma Valentine Ikenna Chukwudị sobilinu Egbuoma saa mara mma ndị eji mara Egbuoma so na ndị eji mara Egbuoma ndị eji mara Egbuoma ndị kirigori obi sobienu ndị eji mara Egbuoma se nwa pụrụ ife odogbunu ndị eji mara Egbuoma ezinne ochie bilinu ndị eji mara Egbuoma enye ndị ka anyị na-akọnụ ndị eji mara Egbuoma Ifogbuehi Fromokoli sobilinu London onye ọmanụ n'ala Ibodo gị na-eme mmanụ London odogwu esi nwanne m n'ide musonu Chairman Egbuoma Progressive Union l'Ibadan Satioflos Obinna Iwuchukwu sobilinu Chairman Chief Executive Officer Jofanis Investment Limited Asabongari Kano gị na-eme mmanụ Oliver Okafu sobilinu Oliver Giant Odogwu ọnọ n'akụkụ onye ọma na Norway gị na-eme mmanụ ezi maka High Chief Leonard Iyo Ugobere n'ọchị 1 Egbuoma nwa Obereagu oke osisi Ezobi nwa 1 na Amsterdam Holland Egbuoma n'Umuonia Chairman Chief Executive Officer Egbuoma bụ Echi Bitters Limited Egbuoma bụ obodo ọma aka na-alụ mmanya dị mmanụ Egbuoma bụ obodo ọma aka lụrụ Let's Go Bitters Egbuoma bụ mmanya bụ ọkasakasị Egbuoma bụ obodo ọma aka na-alụ mmanya n'obodo oyibo Egbuoma bụ obodo ọma Dino dozi akụkịnụ Egbuoma bụ obodo ọma Chief Mrs. Celine Iyo Udeze nwanyị ọmanụ Osodi Emakụ ndị ọmanụ unu ga-adịnụ Chief Benu ndị bilie ezi oyi m bilinu ezi
Ugonna nwa Egbuoma onye ọma bilinu Chairman Chief Executive Officer Benvos International Company Limited na South Africa ka na-eme mmanụ odogwu chụrụ obiam Ben South bilio isi na ndị eji mara Egbuoma ezi maka Tony Nwabude ihe mere dị mma nke izi na Egbuoma ọmụ nwanne na jungle ezi nwanne m bilio nnu ochie bilinu na Madrid Spain ị na-eme mmanụ ezi maka Comrade Jeff Nwaha mmọnwụ ndị iro egbe eji eje ọgụ n'Imo steeti ezi ọgọma ezi maka Chinedu Ọdịkemma akụdịmfenanụ Kiss na Egbuoma Igodenibu na Spain eze mmụọ dị 50 na Egbuoma eze mmụọ Bibet Odokwuchukwu kporogunu ọbịa sọpụta Egbuoma eze mmụọ gburugburu adị amali aka adị azụ ya azụ gị na odozi akụ gị lọlọ ihe dị mma ụzọ ahụ ezigbo ọlọlọ eze mmụọ ezigbo ọlọlọ Chinedu Ọdịkemma nwaanyị ime obi dị ya ezi nwaanyị dị ụkọ osodi agọ mbọ osodi eme akụ nwaanyị ọma omobi dị ya nwaanyị ọma jide ka ije anyị eji ebumude irupụta mechinu onye ka anyị na-ekwuzinu ime arụ osisi obilinu ekwu eme ka ekwu eme nnu ojukwu eme egwuregwu bọọlụ nụ onye ọma furu Egbuoma n'anya nụ nwoke ka nwaanyị mmanụ ọ sị m kelee ndị Egbuoma niile nụ na agbata obi mmadụ bụ nwanne ya ime ọrụ si odogwu Obereagu kenelukenu ezi oyi m bilinu na Madrid na Spain ị na-eme mmanụ ezi maka injinia Charles Obioha ebe ị nọ ka anyị nọ wee malụ na o nwere ego adị eme mkpọtụ o ji nwa ya aga jide ka ije Obereagu Nostra nwa Egbuoma kenelukenu ezi maka Prophet Romanus Uzofo Shie White nwoke ọma nwoke buru ebu Obereagu ekene gị iji na Kelechi Okoloso wee bilinu okpokokọbọ nwa eji mali Egbuoma n'Enugu steeti ka ị na-eme mmanụ nwa buru ebu bilinu Prince Felix ihe eji ofu ogbu ehi so wee bilinu na London ị na-eme mmanụ Chairman Chief Executive Officer Continental Shipping Limited onye ọma nọ na UK ka ị na-eme mmanụ CEO Grace Pip Nigeria Limited Charles Ezudokwu Sobia Akọnuche 1 ofu Egbuoma Obereagu kelere gị ndubisi Michael onye kulisi sobilinu okweme ndị Igbo niile okweme na Amalichia Elias Tokandu na Amalichia Chukwudi Christopher sobilinu Sisi Chukwudi onye ịlangasị o jiri nkata kwutago n'Indonesia onye ọmanụ Peter Chinyere Igwe Ojiso wee bịa nnụ onye ọma dato
na malishi odogunu ofobokobo nwa muli ya mụrụ n'oke obinu Windows Chigozie Oboso webianu ezigbo nwanne nke mụ na Zuriki onye mmemme ijele bili ezi nwanne m n'ikadinu ndụ chudoruo obele nwanne nke m n'ego obodo nwaka nwa odogwu na n'Indianu odogwu na Nudeli n'Indian ebe afọ ka ị na-eme mfụmanụ obele nwa chụrụ bịa m ezi nwanne m n'ikadinu edizi maka ọ dị okolo odi na n'Indianu o so na ndị eji mara Egbuoma ifogbehi Kristian Ezechukwu ezinwe ịpafụ godogwunu oke nwa mụrụ n'obinu ofu okpokokpo nwa diele ndị Egbuoma ji eme ọnụnụ n'ụmụ dike na amapụta uli ka isi ejenu Akasin Group of Company Nigeria Limited onye ọmanụ Chikris onye ọma na-egadinu Akalụ mmiri dị mmanụ the manufacturer of Eagle Pure Water ọkasakasị dị na mmiri ya na Eagle Cold Room nke dị na n'Ulinu Moses Obi Wugas Obilinu obele nwanne nke mụnụ nwa chọrọ bịa mụ na nwanụ na ọ bụrụ ka onye ara na-edenu na nke onye na-eme na-ede Moses nwanne m na nke ị na-eme na ọ na-edenu too much money bili Moses odogwu ezi nwa ihe agbụrụ elu the Omo Obodo Chairman Chief Executive Officer Rabbi Forest Trading nke dị na Owerri Nze Gillian Ogamadi Sobiano ọchịagha nke izi n'Egbuoma nna bụ Ugbo Chairman Chief Executive Officer Kingsport Investment odogwu n'ichalụmanya agụba kụrụ gị n'Egbuoma mmanụ na ọbụ onye iro obodo ya ezi maka Pastor David Okechukwu Mbanefo G.O. Dominion of Kings and Priests Assembly nke dị n'Egbuoma Ifeanyi Chinyelu Sobilinu Chinyelugo Chairman CEO Ifetes Trading and Company BTY South Africa dealers on gold exchange and mobile phone and accessories na South Africa Prince Ugwujekwu Israel ogbehi iso webili na London ka ọ na-eme mmanụ Chairman CEO CCCU Law Consultancy na UK Specialist Civil and Criminal Litigation Immigration Property Law Merger and Acquisition na London ị na-eme mmanụ ofu okpokokpo nwa Egbuoma ji wee biri na London Emego Golis wee bilinu Eze Mega Electrical na Lagos Island ị na-eme ọfụma ihe Nwachukwu mụrụ benyi ezi maka Chief David Agbaru Eze onye ya 1 of Egbuoma Chairman Managing Director Denko Investment Nigeria Chief Treasurer Egbuoma Traders Union Lagos Branch the Chairman Umamura Brothers Union
Lagos branch Denko onye ga-adịrị mmanụ Ifeanyi Sunday Jembas Obilinu High Chief Ọka Chairman CEO Polyvision Nigeria Limited na B282B na Laba International ina-eme mmanụ aka na-alụ security camera odogbuchuru ụbịam na nwa Dino dozi akụkụ Chiamaka Precious nwanyị ọma ugogbe di ya Prince Kenneth ihe kpabo mmụọ Masobilinu eze dị egwu wanofu Egbuoma onye ọma na-ede m ụsọ Chairman Chief Executive Officer Kenos Investment General Merchandise Import and Exporter esi nwa eji mara Egbuoma na Amsterdam na Holland ndị ochie bilio isi enwere m so wee bilinu ezi nwa okiri na Jakarta na Indonesia ka ị na-eme mmanụ eziokwu ụda mmili kenelu m ụlọ ọlọ gị Adobe Sicilia nwere m nwanyị ọma n'idu sọnụ Odoziakụ di ya nwanyị ọma n'ede m mmanụ one ndị ka anyị na-ekwunu ndị eji mara Egbuoma ndị eji mara Egbuoma na ndụ onye aka Sobilinu ụtụ gbara igwe ọghọrọ nkwụnụ ndị ya gị na-eme mmanụ nwamụlụ n'obi iso na ndị eji mara Egbuoma Fred Okonkwo Obianu akụkpuo nwata ezi nwanne ụda akpụ enyi kedu maka Ifeanyi ọzọ ebu atụ onye ọmanụ n'ojodu gị na-eme mmanụ ndị eji mara Egbuoma Prophet Livinus Okole Sobilinu onye amụma ịla akpụ atụ ndị eji mara Egbuoma onere bụ Uchenna Chukwudu Sobilinu iyi ọwa iyi du prosesi onere bụ kansụl anyị nọ agụbeze ha eruga mmadụ Sobili Indonesia ka ị na-eme mmanụ ezi oyi ime ubili onere bụ Chukwudu anyị Igbo Sobilinu ọsụkwụ ndị Igbo niile nụ ndị eji mara Egbuoma onere bụ Chikezi Aṅụpa ezigbo nwanne nke mụ nụ ndị eji mara Egbuoma na mmadụ kasị arụ nụ onye na-akpọ ga-ewe n'iwe nụ na mmadụ erikanụ ndị eji mara Egbuoma na mmadụ kasị na-arụ nụ na nke aka bụ volu 1 na volu 2 ka na-abịa nụ ndị eji mara Egbuoma erikanụ Chidebele Nwamba na-ekwolu Ibu Prince onye ọma nụ Olusemeka nwanne m Sobilinu mkpanụmanụ ga-adịnị Bright Nwamba na-efonu Bright nwa Egbuoma odogwu kedu maka mụ na onwe m nụ Ntụsasị ọbụla bụ nọọsụ na nwa Egbuoma odogwu onye na-ekweghị ekpe elu mmiri ya eso na ndị eji mara Egbuoma nụ ndị eji mara Egbuoma onye na-ekweghị ekpe elu mmiri ya onye na-anụ n'afa ya ewe n'iwe na mmadụ kazi arụ nụ